Hi. Accra, Ghana, here I come. Asana na amata otu ọrụ ọdịka ọ dị n'olu. Ọwụrụ nọ n'obodo Ghana bụrụ nwa afọ Igbo, ọ bụrụ na afọ ebe a na-eme mmemme a nwanne. Mana iso obodo ife a na-eme o. Ọ ga-adị egwu on Sunday ga-abụ 15th of September 2024. Mụ onwe Maazị Ifeanyi Nwosu, Onye-Ije, the celebrity media man. I'm gonna be the MC of this great mmemme. Ndị ụlọ ọrụ m niile, they're on their way to the airport. I'm gonna join them. Na ha ga-ezute nwa mgbe nta maka anyị nwabụrụ media ga-ahazi ihe niile ka o wee dị ka o si kwesị. Onye-Ije ebe ọ bụla ịkpọrọ anyị, nwantị n'ebe a, nwantị na mgbago, nwantị na mgbada, ịkpọ anyị na US anyị nọ, ịkpọ anyị na America anyị nọ, ịkpọ anyị na United Kingdom, ịkpọ anyị United ife ọbụla ịkpọrọ anyị nọ live and direct. Cheta na ebe ọ ya dị bụ na Efua Sutherland Children's Park opposite Kempinski Hotel, Accra, Ghana. Courtesy eze ndị Igbo enwere n'obodo Ghana. Onye ka na-ekwu okwu ya odogwu kwakwa eze Dr. Ambassador Chukwudi ihe na-etu eze ndị Igbo gburugburu n'obodo Ghana. Ifugoro nwoke ịma na nwoke wee ngabasị nwee kone nwanne, ọ bụrụ onye ọ na-amapụta okwu na ọ bụ eze na-ekwesị ekwesị begoro nwoke ka nwoke si apụ ọkụ. Mụ na nwanne na-apụkwara ọkụ n'ụdị nke m. Ọ bụrụ na ị nọ n'obodo Ghana bụrụ nwa afọ Igbo, nweta ozi atụsa ya Sunday akpọrọ ụmụaka gị pụta ezogharịzi na ọkwere na-apụta apụta amara ka isi wee nọdụ ịkpọpụta ụmụ ọsọ onye awụ na onye ọcha mụrụ wụrụ onye Ghana mụrụ wụrụ na onye be anyị mụrụ ebe a ga-enwe ike nakwa na-ajụ ese nwee ka ajụkata ese asị Onye-Ije dị available na January 7 na January 8 na nwa m na-anụ dị nọmbọsị ahụ eriri ji nke eze ndị Igbo haziri ghọtago. So onye adịbazie n'ebe a, the celebrity media man ebunienu m aka m bụkwanụ Maazị Ifeanyi Nwosu, Onye-Ije. Africa, Onye-Ije, many countries na him Onye-Ije they go. Ka ọ dịbazie na Ghana. Onye-Ije, him they travel everywhere. Onye-Ije, him they appear anywhere. Him they show all the good things where our people they do. Aga karaka, aya heri na tawa ngworo. Onye-Ije ebunigo. See you in Accra. Okoro fokazi kwado nwanne atakwa na community ya ru obo ko eme na dodge takwa ko onye me ego igwe ne ko condition mmadụ na Nigeria keta nda nwere mmadụ ọkụ na pụta ịchọrọ m ife akpa ọ bụ na ịpụta ngwa na inye ha ma ọjị mme wenata n'ụlọ agwa m ndị be anyị na-afịa mbugharị ka ị na-ebugharị na Ghana na onwe ife na-alụ. You represent everywhere. Onye-Ije na advertiser.